Sacred Heart of Jesus. Sacred Heart of Jesus. Oh Lord, come to my assistance. Lord, make haste to help me. Oh Lord, open my lips, my mouth will declare your praise. The Bible can hear me. No, my Sacred Heart of Jesus. Sacred Heart of Jesus. In a joker, the main temple, the Mutayeta, the Yana Akuzi. Emezina na akuzi ihe nke a na ọbụla ihe believe in ya ma ọbụla nke believe in ya ịma ngezi ntị ka ịma the moral lesson dị na ya a na-amụta na ihe kwesịrị na a na-amụta na the lessons. Sacred Heart of Jesus bụ love, ịfụnanya jupụtara dị nwa na Jesu Kristo obi mee ejuwesi ya kedu ihe bụ the greatest commandment owesi ya love your neighbor as you love yourself. For mmadụ ibe gị n'anya dịka otu isi efu onwe gị n'anya. The light in our funia na the Sacred Heart of Jesus also signifies love. The love of our Lord Jesus Christ were for humanity. Obi ebere, full of compassion, full of love, full of meekness, full of kindness, and full of ihe niile enwere ike ikwu eji emelụ mmadụ ebere. Onye obi ebere ka ọ bụ. Maka mgbe ọ bịa, mgbe ji nwere Jesu Kristo bịa, those people ndị mmadụ jụgoro ajụ si na ndị a ya eje ọkụ mmụọ na condemn go ndị a. All those people ka ọ na-ejekwu. Ifere kịta ma ndị omenjọ ma ndị niile ahụ asị na ndị a esozi na ndị a bụ emegbuo n'onwe ya na njọ. Ọ sị na maka those people ka ọ bịa, full of love, and ọ dị achọ ka ọnwa onye ahụ ya condemn. Ya ọ bụ na ị bụrụ Christian today, you na profess our Lord Jesus Christ, you believe in Jesus Christ, you believe in Christ, ị ka na-condemn mmadụ ibe gị mara amalụ n'ụbọchị taa na ọbụla you are not a Christ-like, na ọbụla our Lord Jesus Christ ka ị na-ejere ozi. Ọ bụ na ọ na-find gị easy condemn mmadụ, ikwu against mmadụ ibe gị, isi ka mmadụ ihe ọjọọ mee mmadụ ibe gị because na gị na ya nwee nsogbu, ịghọtago, ma ndị ekwetara na nke ekwetara ka ha perish ya, na onye a eje ọkụ mmụọ, na onye a eje ọkụ mmụọ, onye nke ọzọ ya anwụ, onye nke ọzọ amanwụ. You are not professing our Lord Jesus Christ. Na ọ bụ na ị ka na find ya so easy eme ya, ọ dị afọ gị alụ ịkpọgo mmadụ iyi, ọ dị afọ gị alụ ịkọndem go mmadụ ibe gị, ọ dị afọ gị alụ ikpebe gị ekpere ka fire, ka ọkụ nwụrụ elu nwụrụ ana, ọkụ nwụrụ mmadụ ibe gị, catch fire in Jesus' name, die by fire, mee nke a mee nke ọzọ. That is not the teaching of our Lord Jesus Christ. That is not Sacred Heart of Jesus. Sacred Heart of Jesus is full of love, love, compassion, meekness, kindness, humility, humbleness. Onye bụ obi dị asọ Jesu. Obi dị asọ Jesu mere anyị ebere. Most Sacred Heart of Jesus, may the whole world burn with love for you. Most Sacred Heart of Jesus, may the whole world burn with love for you. Most Sacred Heart of Jesus, may the whole world burn with love for you. Ka ụwa niile jupụta n'obi aṅụrị, ka ụwa niile jupụta n'ịfụnanya n'ebe ị nọ. Otu a ka o si wee dị. Ya na ekpere n'ụbọchị taa, onye nwere obi ebere ka o nwee obi ebere, onye nwere obi ịfụnanya ka o nwee obi ịfụnanya n'ebe mmadụ ibe nọ. Ka anyị fụnụ mmadụ ibe anyị n'anya, ka anyị biri n'udo. Anya ka nna ayọ gị, ọ bụ na ị bụ na prọfesọ Lord Jesus Christ, ị na-ekpe ekpere ka ndị omenala nwụọ, ị na-ekpe ekpere ka ndị Muslim nwụọ, ị na-ekpe ekpere ka ndị Hindus nwụọ, ị na-ekpe ekpere ka ndị nke a nwụọ, ka ndị nke ọzọ, because na Yesu ga-eme nke ị na-eme. Ma okwu ya malụ n'ụbọchị a na ọ bụrụ ihe our Lord Jesus Christ kụziri gị ka ị na-eme. Ọ na-egosi maka love, kindness, compassion, no to hatred, no to racism, no to ihe niile bụ ajọ ihe niile. Ị na-echere mmadụ ibe gị, mana fụ mmadụ ibe gị n'anya ike isufu onwe gị n'anya. Onye ọ na-akụziri anyị n'ụbọchị taa, onye ka Sacred Heart of Jesus na-akụzi, full of love. The light in our ebe signifies love for humanity, love onwe n'ebe ụwa niile nọ, mmadụ niile nọ. Ndị be anyị ekenekwa ya mụ. Oke ọnwa Sanka FM Eze Mmụọ, reporting from Los Angeles, California, USA.
were ewetara unu nkụzi nke a maka Most Sacred Heart of Jesus. One love.